UGWUMBA. Ọtụtụ afọ gara aga enwere mgbe ewepụtara nke a kpọrọ People's Bank. Ọ bụrụ na ị chọọ ịnata ego mgbe ahụ, asị unu kpokọnata onwe unu, ọ dị ka mmadụ 10 unu nọrọ na grup enye unu ego. Ụfọdụ ndị bankị, ndị microfinance bank a mekwara ya, abịa ụmụ nwaanyị ekpokọnata onwe ha, a na-enye ha ego, enwere onye gbara ọsọ ndị ọzọ achụwa ya. Ofu ihe na-ewu kịta bụ na ọ bụrụ na ha ịchọ ha na-eso ri ego Jagaban, ụmụ ego Naijiria, ma na unu ga-ekpokọnata onwe unu ọnụ, enwere ike kpọọ onwe unu Association of Past Criminals, ọ bụkwa APC nke a dị iche. Enwere ike kpọọ onwe unu, ịgba onwe unu afọ ọbụla ọ sọrọ unu ịba ha na onwe unu, ma na ikwu ego na line. Ọ bụrụ ha na-enwere onye nọ nso na Asọrọk atinyere unu wa pipe adọbụnyetụ unu obere, kama nwere ike ọ bụrụ ego eji eme ihe rice na ndị otu ya. Ihe nke a ji na-agba anyị n'obi bụ na abara n'eboghị ndị gara aga ka ndị gọvanọs chịburu ana Igbo, ụfọdụ n'ime ha chịburu ana Igbo ji wee ha zukọtara ọnụ n'Enugu steeti wee sị na ha na-eme nzukọ, ya bụ ndị ahụ ndị chịburu achị, ọ bụghị ndị na-achị kịta, ama nke nwere ihe ha chefuru, wee sị na ha akpọkọnata onwe ha wee baa onwe ha ofu afawa na ihe ha na-eme abụghị etu ana Igbo ga-ejide mma, nọọ etu a ga-esi kwagide Jagaban maka second tenure. Epetiga Ndigbo. Yeah, UGWUMBA. Mana ọ da aka ọ na-ada. Ife na mmadụ hizi. Demenu. Epetiga nke a dị n'ọkụ ọkụ, anyị ga-eri ya n'ọkụ. Maka mgbe nụrụ na ndị gọvanọ chịburu ana Igbo, ndị chịburu achị na-ekpokọnata onwe ha, kedu ihe obi gbara? Obi m agbaghara na tena. Anọ ka ha mechaghị ka mfụ pikchọ. Nne anya ihe nne ebe ahụ dịka one out governors. Ndị enwere rekọd. Anya anyị nejere anya mgbe ha na-achị. Dịka ndị emeghe ọfụma, ndị akpọkọta APC former governors, not Southeast Governors Forum ha kpọrọ ya. Because Southeast Governors Forum kwesịrị include ma ndị chịrị ọfụma. No, nke a dị iche, nke a bụ former governors. Ya bụ Southeast former governors ka m na-ekwu na. Nke a bụ Southeast former APC governors. Ha kpọrọ ya bụ former governors. Ka ha kpọrọ ya nụ, like you say. Maka ama m na ụfọdụ n'ime ha anọghị na APC mgbe ha chịrị ọkụ. Mana current ha na APC. Okay, unless na former epileptic governors enwebe na Igbo. Ọkwago abalị afọ ahụ. A sị na ọ bụ na ha kpọọ ya that way, nọ kara ha mma. So ihe mere that na I didn't so surprised that na their age upon ego ha butelu ha butelu ma there's mbute and nzuta mazị nke ọ bụ buru anzu zuru zi ha, so ha nweta that period ozugbo fa ha wee gbakọ n'ọnụ na eji at what age for age anya ha ka adịgo frail. You know wonder gịnị ka ndị abụ n'oboro gịnị ka ha na-eche ije chọ gbakọ together say na the first thing ha eme oge m for the picture na-ege ntị na adreesị Minister of Works na-agụ, sorry, Minister of Works, former governor ndị Ebonyi ga-ewekwa ire ugwu na-agụ. So I was thinking na ndị at last na ha ekunigo na ha discuss insecurity dị n'ala Igbo, na ha discuss how governance merge together. Ịma na ekpokọrọ ihe ndị a agadi nwoke niile gwara anyị bụ that na ha bịara together. The first function na ha bịara ndị ọzọ Tinubu ya ekwu ha na ntie na mmadụ nọzikwa n'ala Igbo na-azara enwezikwa mmadụ ha n'ala Igbo ka tọnde nweghị nwanne wee je strike ya ndị niile off, mana adịgo ya dị na corruption adịgo. Epetiga ọgbakwara m agharị ama metụ isi na soro oyibo Igbo na-agwagoju ihe niile, maka na agwago nga maka nwanne m nwoke si na Buhari tụburu ya nga ka ya jiri nwaanyị zere onwe ọ na-ịfụ na ofu n'ime ha ka mbidogodu bụ Ngige. Ngige mekwara ọfụma dịka anyị kwuru mgbe ahụ ọ chịrị nke ya. Ngige Susan na Peter Obi gara kene ya gari ya mgbaru maka ọdachi dara mgbe ahụ wee bupụta akwụkwọ ya na EFCC soteso nwoke, so nwoke wee sị ka ya soro ikwe bịa mee ihe ha na-eme maka na kamgbe Ngige nọ na APC mana enweghị etu o si pụta na ya so na-akwado ọga ewega ihe ya egwu. So ịmanta ya ụta na ọ bụrụ na ọ chọrọ ka faịlụ ya fuo na EFCC site n'ịbịa nzukọ a emere
maka ọya ga na-eme onye ọbụla na-azọjisi onwe onye ọbụla nwere skeleton na kọbọd ya na ọ dịkwe ọ bụghị uru m niile ka nwunye na-aba so na ọ bụrụ na ị na-achọ ka ị jụọ m ihe ha mere ha ji wee pụta na all of them nwechara ofu nkonko ji ha n'onu. Man, it's not former governors. Oh, former governors. Ngige of former governor ko. Ngige former governor. Agụ ndị chịrị Anambra, Ngige bụ Ngige sochi Anambra. So ị na-akọwa na judiciary na instead of Ọ bụ mgbe isi dị ha. Judiciary gwagida na his tenure did not happen. No an error. Ọ return go ga akwụrụ mgbe. Chelun man had return the days those spend the government has any repeat of it telling you na Supreme Court that tenure did not happen. Ego dị na akwụrụ mgbe aha contract niile o mere award. A return ego ewere eto esi return ya. Mana ha si no former governor ka ọ bụ no an error. So he chief former governor so siwo pian ya. Ị na-ekwu sita kịta asị m kpọpụ ya ka ọ tụsị na bụ former governor. Honge kpọpụ ya no ndị agbakọrọ together ha na kana judiciary amazi ife because the judiciary Supreme Court of Nigeria said that Ngige tenure did not happen. Ha na onwe ha maara na court Nigeria nweziri eto ọ dị. Oh ha ya bụ na and had incompetent mu court Nigeria in. Ọ bụrụ tata ka ha na onwe ha bụ ndị so agbakọ ya bụ egwu bọọlụ ma na enwere ihe na-aga on kama na ihe ga-eme bụ ọ bụ ha na iso okwu haleluya mgbe ibe kwere haleluya ọ ya bụ na ekewe biskit na ama nkenye wekwuzikoro nke a bụ n'ọnụ gị mana Ngige bụ former governor hapụzie Supreme Court ka anyị kwuozie ihe anyị bịara Supreme Court kwuo okwu ihe na-ekwu eso ihe a na-eme ka na akọwa asị aga na nke ahụ maka ịtụchawa ajị dị n'ogodo onye nwe ọgọrọ ga-agba ọtọ ya bụ hapụ ihe Supreme Court kwuru na ihe anyị ma bụ na enwere mgbe Ngige na-asaịnị check ndị Anambra nwere mgbe ọ nọ na gọọmenti haus dịka gọvanọ ọ nọrọ afọ 3 na ụma hapụzikwa ihe Supreme Court 2 years and 6 months afọ na-abụ na ụma hapụzikwa ihe Supreme Court kwuru ka anyị gawa na ihe anyị chọrọ itinye ọnụ epeti ka atigide m confusion n'isi Ngige bụ former governor ka ọ bụ gaa ndị usofa niile a na-ekwu kịta na ihe a na-achọ bụ former governor of Anambra State Chris Ngige nyaka na ndị na-ekwu enwe respect for judiciary because judiciary Supreme Court that Ngige never happened so no former governor onye nwe respect for judiciary ana-akwụ ego you want respect why had you return that 2 years and 6 months to Peter Obi gewenti hapụzie ndị lawyer ka ndị lawyer ka ọwazie mana ihe mma bụ na ma Supreme Court ma Supreme ihe ọbụla na Ngige bụ former governor Anambra State o ji wee sonyeru na former governors forum ana Igbo maka anyị gaa n'ihu ekwem kwete mana mekwa ọfụma na ekwem bụ nke mkpechara now like you said these people will back out together ndị nwe secret na kọbọọdụ ha ha na-eje ọ ka ha gbaba na nchekwube Jagaban ka ọ ka ha je kere ego Jagaban ka ọ ka ha butere isa ya ike anyị mana ime ihe ọbụla na-emekọta na Igbo bụ ha mekwa n'Igbo ha mekwa Nigeria ọ bụ na etie hei na ndị nepe egbu anyị n'ọkụ adịghọ a big rice rice kwa nke adị na rice 10 kg etie hei ọ gịnị na gọọmenti amaghachi a big rice isi gịnị bụ feti ndị Igbo a big rice si mepe wọfụ Nigeria big rice amọ nọ rice ka anyị achọziri ịmaket kịta ndị a rice ka chọrọ ike anyị mbụ former governor so ka a na-eji keta rice epechike ka nkọrụ na ọ bụ na ịma amụm now anyị maara na ọkwụfụrụ this election a na-abịa kịta onye ọbụla na-eku ume na Nigeria ịchọ ịma ihe na-aga baa na bus baa na public transport wulite okwu ihe gbasara election a na-abịa onye ọbụla ga-agwa hooha ma ndị obodo a ndị ofe mmanụ ga-agwa hooha onye a nke o mere eme o metara gịnị ya bụ na ya na onwe ya maara na ndị ga-evoturi ya abụghị ndị ordinary masses ọ bụghị Nigerian masses in fact echeghị m na ọ ga-eweta 2% na Nigerian masses na ndị ọ chọrọ ka ha kwagide n'azụ bụ all these elites ọ ya kpatara o ji hapụ village boys ga kpọrọ city boys ya kpọtara o ji hapụ ndị gọvanọ ndị ihe na-aga akpọ ọ kpọcha na ndị gọvanọs kpọwazie ndị former governors mana ofu ihe ọzọ ị ga-ha anụ na m gwara kịta bụ na ndị former governors ahụ zukọtere n'ụdị na ndị national cake a na-adọbi etu a na-adọbi anụ enyi ya na ọ bụrụ na ị gaghị akwago dọta nke gị zaa ofu afa mee baptizim zaa ofu afa dọta nke gị ekechaa ya okwu agwụ ya bụ na ihe ọ pụtaziri bụ mụ na anyị nwere ike zaa ka efọma ihe anyị ga-aza ọfọma ndị isi nkụka ka efọma ihe anyị ga-aza anyị ga-eji ga nata ego nke anyị a ga-enye ya ego ada na-enyere ya ego igote rice ihe na-enye anyị bụ rice fụrụ m ego bifo
enwere a na-atinye obere ego ifo ide afụ ka a na-agụ ụmụ 5,000 adị ya ego moto iji bịa ya bụ chọọ association anyị ga-aba kịta anyị ga-eji ga nata Jagaban ego nke anyị nsogbu adịghị emeka ka bido association of ndị akpịrị mụ na gị so na ndị akpịrị kwesịrị ka ịnyeta ha ego ihe na nnekwu na anyị ego anyị na ndị akpịrị na ka anyị eji wee jen association of ndị akpịrị biko ọ bụrụ na anyị chọrọ isonyere anyị na-aga Abuja mgbe na-adịghị anyị ka anyị ga nabite ego and ekwugo na ị na-abịa ị ga-abịa as association Epetiga bụ onye isi mmụọ bụ ode akwụkwọ and oji ego mmụọ bụ ode akwụkwọ na oji ego gụwa bụ onye isi gụwa ga na-ekwuchite ọnụ anyị na-eru ebe anyị association cancelled ọ bụrụ na nke ejide ego asị kansụl ego abụrụ ịma na ego bụ na bank ka ọ na-aba ego ihe na ọ kwado billion van ka nna ikwu na-eme so ka anyị mee ya n'ụdị anyị ga nabite nke anyị tupu anyị maka mgbe ahụ anyị mere People's Bank ọ bụrụ na ị bịaghị as association onweghị onye ga-enye gị ego ya bụ ka anyị zukọta nke anyị biko onye ọbụla na comment section ọ bụrụ na ị chọrọ iso ka anyị ga nabite nke anyị na ndị former gọvanọ ala Igbo zukọtere ọnụ wee sị na ha ga-aga ịkwado Jagaban for second tenure nọ ya bụ ihe ha ji gbaa plane maọbụ gbaa ụgbọala rutere Enugu mana ka anyị na-anya tupu anyị apịachi ọnọdụ ka anyị na-anya anyị kwugo nke gị ofu gọvanọ ọzọ nọdụ bụ gọvanọ chịburu Abia steeti nke a chịrị flyover gbasara unu nke lepọt nchafụ ebe pọt dị airport ahụ ka dị na mmụọ ịma ihe na-esi na mmụọ na-apụta mana national commission ga-enara ego a na-arụ 10 billion emere mark 10 billion ka the 10 billion na-apụtazi bụ iwe fụọ n'ime ya 10 wee gbafuo ọ ka nọ n'ime mmụọ n'ọzọ ọ bụrụ na o ti mara ebe ọ nọ ịma ahụhụ dị ochi nọ n'elu nkwụ ọ na-agba ijigharị so e nwere ike ọ bụrụ na Alex oti fụ ebe 10 billion gawara o nwere ike eme ihe na mana ọ bụrụ na ọ fụ ọ rụkwara ihe ọ na-arụ na-aga na ikwu ya n'azụ so na ihe dị n'ime bụ n'ebanyegodo anya ndị a ọdụ ka ndị ga-achịtani ka mkpọ ya 100 votes ha na-eje data vote do all these former governors efọrọ tinye ha picture na down this thing ka afịa gwa m na ihe na-efu here o nwere nke ya eje win o pulling boot na befa ha chere na-ebu disaster ụmụ nke ihe ha chere enwe good record so the conclude ihe na-eji ha bụ like you said ije mechi cases ha nwere mana most of them nwere cases because ha go old case ka kwankwo ejebe nganụ nga atụrụ na agadi bụ ihe ka ewute case ka nkụ ya gụma mụ na ma nke ngige na ọ nọkwara onwe ya na-akparịrị onwe tu Peter Obi ga-akwe ya n'aka sị mere ya agakwe Peter Obi n'aka gịwa maara na o wezuga APC protection ndị APC mgbaghara mmehie ndị APC na gọvanọ chịrị Abia steeti kwesịrị ịbụ kịta na ndị EFCC ga na-akpụgharị mana a na-enye ya ambasadọ nke azụ nke kpazụ gịwa makwu na gọvanọ chịrị Enugu steeti na-enwezuga na PDP batara n'ọchịchị n'Enugu steeti wee kpuchie mmehie na anyị kara ịnụwago ụdị ihe anyị na-anụ n'Abia steeti mana n'ihi na ha niile so nwe ike n'azụ wee ga zọta PDP ndị nọ na PDP nọ na APC kwado Jagaban na a ga-agbaghara ya mmehie ya ka kpuchigodoro kịta dịka ọbara na-ekpuchi mmehie ndị mgbe ochie mana ofu ihe bụ na ha niile dara elekshọn ndatọkọ gọvanọs ndị a niile nọ ebe ahụ imirikiti n'ime ha chọrọ ịga sineti ha dara elekshọn so ka ezi uru ha bara na-abụghị ka a ga nabite ego uru ha bakwara dịkwa mma o mere ọ dịka sif na na ha na-atụte ndị nwụrụ anwụ APC na-atụte ndị nwụrụ anwụ n'ọnwụ because na ịma na ndị a ha adịghị absolute o nwere ihe adịzite anything eje kpọpụta ka ọ dịka sif na ha na-eme ha kpọpụtara onwe ha sorry ha kpọpụta onwe ha ka ha wee mee ihe na onye bụ chairman ha ọhụ nwaghị gịwa makwu nọọ maghị wee so nye kpọpụtara fa na anụ gosi na ndị ihe na-abịachara ebe a ka a si kwụrụcha ka ndị eji pila wee jidesi ka ha ịdara ana gịnị ka iche ha pụtara ime mmadụ kpọpụtara ha abịaghị on their own they thank God money before them or thank God protection before them so ha pụta erighị nke eri nke nnekwu anya na nke a dịkwa ịma na ụmụ ihe a bụ onye ọbụla amago n'ala Igbo kịta na anyị nwa ejighị obi na-abụ
ejighị obi na-abụ n'ihe gbasara Jagaban anyị kwuru na ya ma nkwado rukwa echi na ya ma nkwado ya bụ na ndị niile bụ ndị isi n'ala Igbo ya atụnaghị n'anya na enwere ike ịpụta ofu ụbọchị ọ bụrụ na ekwentị kụrụ asịghị ndị Ugwumba ka eriri ha gara emere unu ka unu wee soro kwagide Jagaban maka ihe a na-achọ bụ ebe a ga-agado aka ka e wee kee ego a na-ebupụta na ego ka nkụ maka ọ bụrụ na Dave emeghị ya ịpụ na City Boys na-ebidoro ya n'ala Igbo maka na anyị nwa bụ ndị kacha isi ike ọ gawa na other states izu anyị na-abịa a ga-alọnchi na Lagos nke South West a ga-alọnchi na Lagos maka ndị South West tupu ọ gazie other places a ga na-erekrut ndị a ga-eji lọnchi ya n'ihe a niile bụ ka a gwakwa ọga na a na-arụ ọrụ ọ bụghị na ha nwere electoral yes ọ gaghara na-emekwa ma nke ndị INEC ma nke ịdị na-ekpoga anwụnta na be ndị ADC na ndị ọzọ niile ka ha mara na ha ga-adị bizi na-egbu anwụnta ka emechaa elekshọn ha niile so na ihe a na-eme mana na ego adịnụ na a ga-eri eri and iri eri bụ igosi na enwere ihe iji n'aka a ga-eji kwado epetikemechie ọnọdụ a bifo mechigoro ọnọdụ a ka ndị o mere ndị gbara ebe anyị si na City Boys biko City Boys apụta na onwego ife ha menwu n'ala Igbo nya ya ha gara kere palliative ị na-asị m ihe na ekere palliative ifu nke a gara kee n'Owerri ifu ha jere ka ọkpọ nke a gakwara kee na Anambra ifu ka ọ dị ha jere ka ọkpọ nke Anambra bụ ebute katara mụ na palliative ka ọ bụ maka ofu indomie dị na ofu spaghetti dị ya ofu obere nnu dị na ofu obere tomato dị na ụtị nnukwu katọn ha ka azụ trela ebe ese Jagaban so nke ahụ tụkwa na palliative anyị na palliative ihe ọbụla merigo akwụ ma COVID-19 na-emego ndị mmadụ amara na ofu ugboro nri n'ụbọchị bụ ihe bara uru so ọ bụrụ na enyeghị ọ bụgodoro 1 spoon iri eyi na-ekene Chineke maka na emeghị ya ka poverty baa gị n'ahụ to the point that na ifu mmiri etu a ifu Kadafia onye ọgaranya n'akwụkwọ nsọ gbara n'ime ọkụ mmụọ ọfụhụ wine ọ na-aṅụ ọfụhụ bottle water jiri oyi na ụmụ ihe na ọ na-aṅụ ọ dị used to the thing mee o wee nawazie drop of water maka na when the desirable is not available imenu nke manage nke available with desirable mana ka njụọ gị ị na-achepụrụ ihe a na-ekwu na maka ihe ị na-ekwu onye ọgaranya ị na-ekwu omukwe m na o lechara anya ọsị ihe Abraham wetara ya ọgaranya ibe ka ha na-ịtọ ihe o nwere ọsịzi echọ Lazarus ka o wee weta dị mmiri ya kwuchesi na ọ na-akọ na Lazarus botu n'eluigwe na n'ụwa n'ụbịa nke ogbenye ka ọ bụ that is why ndị be anyị ji na-asị ka ego o ji bụrụ ndị echere na ha maara ihe n'ala Igbo bụ ndị a kpọtara mee ha City Boys mee ha ndị isi City Boys maka a na-echegbu na ndị a maara ihe na ha bụ socialite ndị anyị ji buru na ndị na nwoke ma wee kpọta ha wụọ ha n'ala mezie na ha enweghịzi ugwute nkubo n'ebe ndị be anyị nọ ndị ọzọ anyị kwara ịkpakwu abalị one mone gara aga bụ mgbe a na onye ndị House of Rep na ndị National Senate ha niile na-agbakpu APC ofu ihe ha gwara ha mgbe ahụ bụ na a ga-eme ha show of return ticket na ha ga-anachite azụ that is ndị a niile gbakpuru ma nke be anyị na-arụ n'ihu ụzọ gara n'ihu bịa nke nọchiri anya nwanne nwoke na ọtụtụ ndị a na-ama ha afa ha ma ndị in fact ndị rep niile agbakpuru APC one of the reasons ha ji gbakpuru APC mgbe ahụ bụ na ekwere ha nkwa automatic ticket na ha return ha na ọ na-ebe onya mandate we shall stand onya mandate we shall stand oru nwanne nya ọbịa banịtọ gara aga ewee gwa ha mba na kịta akwa na onye ọbụla ga-agakwa itest popularity and itest popularity ahụ bụ ọ bụrụ na gọvanọ kweta nye gị tiketi ọ bụrụ na party chairman kweta nye gị tiketi ịfụ na akpa na ọtụtụ n'ime ha overhead and imirikịta amaghịzi etu ha ga-echepụta kịta maka Labour Party anwụọna ADC aka na-agba ha mgba ya bụ na ọgụfụrụ abịa ha na n'okwu ndọrọ ndọrọ ọchịchị onye ọbụla mekọtara soro Jagaban onye ahụ ga-ama na ihe ya ji bụ ikuku ka ya ji n'aka adịkwa ama maka na mbọchị ọ ga-azụ gị okwe achọọ headmaster na okwe ndọrọ ndọrọ ọchịchị Naijiria na ụdị nke arụrụ ana onye isi headmaster ya bụ Jagaban maka okwecha gị nkwa mbọchị ọ ga-etiwe gị azụ ndị rep na House of ndị Senate ọtụtụ n'ime ha na-amata kịta na ọ bụghị ha kunu na-atọ na ntị ka ọ na-ada n'ụlọ ya bụ na ụfọdụ n'ime ha dịka esi gwa anyị bifo ịfụrụ nkịta na anụ na-echefuru na agwara anyị na ọ bụrụ na ọkụ adịghị
si atịna ha echefuo na nke ahụ echefuo na ekwuru na ọ bụrụ na ndị PDP maara achị na NEPA kwesịrị ịrụ ọkụ anyị na anyị kwesịrị na-enwe 24 hours power supply afụzi m ebe Fashola nọ ka njụọ ya sị ihe gbasara ọkụ even Asorok na onwe ya pụpụrụ na national grid maka ọ dakọtara zọjuo ụkwụ ha nwezi solar grid so mgbe every time national grid a na-collapse o collapse kata ọ gbajie n'ụkwụ kịta na ya bụ ka anyị wepụ ndị na-achị anyị ka ekewe ka anyị mara na enwe ndị nọ n'eluigwe ndị nke ọzọ nọzi na pọgatrị ma ọ bụrụ ndị fada epechike ọ bụrụ na ị chọrọ ịpịachi ọ bụrụ na ịpịachi ha sị m ndị be anyị ga nọ ntị ka ndị former governors APC governors former something that's former there ekenekwe m unu mere ọfụma anyị akụgbara ụnụ aka ọkwa nụ na unu mere meeting jide nnọọ meeting memechie etu ọ dị ụnụ ụtọ n'obi etu unu ya esi wee mee ka ọ gara anyị ọfụma ọkwa ya nsogbu adịghị ọ ncha niile ka m jụọ ụnụ ka maka ịma na Obi anọghị ya Peter Obi anọghị ya in fact most governors a na-enejere anyị na ha nọ na former because ha nọdụ na ụnụ anyị megheri unu megheri kedu ka former governors should work together the only agenda the first agenda no wetara bụ no na endorse Jagaban ọ jụrụ na endorse on what condition ọ na price ihe amaka na Igbo ọ na ọkụ adịgo na Igbo ọ na ụzọ adịgo ọ na anyị na-eme ọfụma ka ọ na security adịgo eche m onye na-ekwu okwu bụ insecurity na Igbo ya advice current governors ka esi eme well aka dị ụnụ mmata ihe na isi ekenekwe m ụnụ akwụfụ nke anyị na-ekwu kịta ọ dabacha maka na ịmago na ọ bụghị ehi niile ka eji nwantọntọ ụda akpụ enwere ehi ọ na-abụ ifu ha na ehi a tinyere ụdọ n'imi tinye na mpi tinye n'ihe niile mara na ehi ahụ gbanitere ya bụ na ọ bụghị gọvanọ niile bụ ihe nwere ike iji ekwentị kpọọ ụmaghị nwere ike iji ekwentị kpọọ sị ha bịa nụ n'Enugu ha bịa onye dịka ebe a nọ ka na-ewegodo iwe na-apịawara azụ ya bụ na onye nọ na na-ada atụ egwu ọdịda na-emego ya ihe dị ha ya sị na a ga-eme ya ihe osisi ya napụchaghị ya nke o jibu mbụ uwe dakwuo elekshọn ya bụ na ọ ma mkpọta so akpọtanwuru the other former gọvanọ Enugu Sullivan Chime ọ nọ ebe ahụ onye nke ahụ jigo nwaanyị na-akpọrọ onwe ka mgbe afụrụbego ọ emegwe mkpọta kama na ụmụ ihe a niile bụ na ọ bụrụ na ị chọọ ịdị relevant e nwere ike ọ bụrụ na ọ nidiri ambasadọ ọ na ozucha ike nke ọ rụrụ arụ because ọ dịgo over 10 years ọ pụrụ n'ọchịchị and ị mana ọ bụrụ na ị nọgo n'ọchịchị ahụ ọ na-atọ ụtọ n'ijiri ka a na-refresh kwa ya destin mana ihe nna-ajụ bụ ndị be anyị biko ka ọ ga-eji bụrụ na brain anyị niile ga-efu efu na ebido ha na kwute okwu politiks na ala Igbo ebe a ka ọ dị na-agba mgharị o wee na-asị biko o doro m anya na ndị gọvanọs ahụ ndị former gọvanọs ahụ na ha enweghị ha na-apịta na ọ bụrụ na ada ọbịa na electoral value mana ọ bụrụ na ha sị na ihe ka ha mma bụ ịnọgide na-eme etu ha si eme ka a na-emerụ Jagaban eme udo achịmazụ na enwere mgbe a na-emerụ Sani Abacha ya bụ ihe mgbe Sani Abacha chọrọ ịbụ gọvanọ life president until the thing gagidere mgbe ahụ ma ndị ọba ma ndị onye ọbụla na ha niile na-akwụ na line aga na Asorok maka ọ dapụtara ọ na-anọrọ onwe onu a na-abịa so emegidezi ya emegide Chineke wee kwuo nke ka mma Ugwumba anyị ebu n'ọnọdụ a na ike ọnọdụ agwụ na ma hapụ be anyị gwuru ike ekenekwe m ọnụ ndị be anyị ndị Igbo biko sonyere anyị na TikTok ọ bụrụ na ị na-ekiri anyị sonyere anyị na TikTok maka anyị nọ live na TikTok ọ bụrụ na ihe anyị na-ekwu na-adịghị mma